mata ha dị ka m dere nwantịntị na mbido akwụkwọ ozi nke a. Ihe ahụ a na-ekweghị ka ndị mmadụ mara n'oge gara aga bụ ihe mmụọ nsọ kpughere ndị ụmụazụ na ndị amụma ya dị nsọ n'oge nke anyị. Ihe omimi ahụ bụ nke a: n'ime Jesu Kristi, ndị mba ọzọ na ndị Juu so nwere oke dị n'ụlọ Chineke, na ha soro ndị Juu bụrụ akụkụ otu ahụ Jesu Kristi ahụ, na ha sokwa keta oke na nkwa ahụ ekwere site na ikwusa ozi ọma. Okwu nke ose bụrụ ụwa. Anyị hụrụ kpakpando ya mgbe ọ walitere, anyị wee bịa isekpuru Onyenwe anyị. Aleluya. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si na ozi ọma dị asọ nke Matiu dere. Mgbe a mụrụ Jesu na Betlehem nke Judia, mgbe eze Herọd na-achị, ndị amamihe na-akọ kpakpando siri n'ọwụwa anyanwụ bịaruo Jerusalem. Ha wee jụọ sị, olee ebe ọ nọ, bụ nwa ahụ a mụrụ ọhụrụ ka ọ bụrụ eze ndị Juu? Anyị hụrụ kpakpando ya n'ọwụwa anyanwụ wee bịa ịkpọrọ ya isi ala. Ma mgbe eze Herọd nụrụ ihe a, obi lọrọ ya na ndị bi na Jerusalem mmiri. Herọd wee kpọkọta ndị isi nchụaja na ndị nkụzi iwu Mozis niile wee jụwa ha ebe a ga-amụ Kristi. Ha wee sị ya, na Betlehem nke Judia, n'ihi na otu a ka onye amụma si dee ya: gị bụ Betlehem dị n'ala nke Juda, ị bụghị nwatakịrị na ndị na-achị achị na Juda, n'ihi na onye ndu ga-esi na gị pụta, onye ga-azụ ndị nke mbụ Izrel dịka atụrụ. Emesịa, Herọd kpọrọ ndị ọkachamara ahụ na nzuzo wee jụta ha nke ọma banyere oge kpakpando ahụ pụtara ìhè. O wee ziga ha Betlehem, gwakwa ha sị, jeenụ chọpụtanụ ya, zitere m ozi ka m bịakwuo sekpụrụ ya. Mgbe ha nụsịrị ihe eze kwuru, ha biliri gawa. Ka ha na-eje, ha hụkwara kpakpando ahụ ha hụrụ n'ọwụwa anyanwụ. Ọ pụtakwara ọzọ na-aga n'ihu ha. O wee gagide ruo oge ọ bịara kwụrụ n'elu ebe nwata ahụ nọ. Mgbe ndị amamihe ahụ hụrụ kpakpando ahụ, ha ṅụrịrị oke ọṅụ, wee banye n'ime ụlọ hụ nwata ahụ na nne ya bụ Maria. Ha dara n'ala, gbuoro ya isi ala n'ikpere ala. Ha mere akpa ha nye ya onyinye nke bụ ọlaedo na mgba oke isi ọma a na-akpọ frankincense, na mkpude nnukwu isi ọma nke a na-akpọ mee. Ha mesịa si ụzọ ọzọ laa ala ha, n'ihi na ozi ha natara na nrọ dọrọ ha aka na ntị ka ha ghara ịlaghachi na be Herọd. Ozi ọma nke ose bụrụ ụwa.
Praise the Lord. Praise the Lord. Hallelujah. If you are happy and you know, clap your hands. If you are happy and you know, and you really want to show that you are happy and you know, clap your hands. If you are happy and you know, shout amen. If you are happy and you know, and you really want to show that you are happy and you know, shout amen. If you are happy and you know, laugh for Jesus. If you are happy and you know, laugh for Jesus. Jesus. If you are happy and you know, and you really want to show that you are happy and you know, laugh for Jesus. If you are happy and you know, hug your neighbor. See, I want to drink in a If you are happy and you know, hug your neighbor. See, I would drink in one more. If you are happy and you know, and you really want to show that you are happy and you know, mark your neighbor. See, I should go there and get far. If you are happy and you know, do therefore. The Lord is good, and all the time. I always like to tell people, just to remind them, what the psalmist tells us in Psalm 16, verse 11, which says, in the presence of God there is fullness of joy. So I be na be Chukwu, I ga na emegene, I enwe aṅụrị. Ọkwa na bụ ị na-eje Nigeria na-enwe aṅụrị. Ọ na-ejebe nne ya na-agbanyeghị n'otu ibe si dị kịta. Nwatakịrị na-ana be nne ya, kedu ife ọ na-eme? Ọ na-enwe aṅụrị, nne ya na-analụ ụlọ. So be Chukwu bụ be anyị. Therefore, ọ ife abụma jikwuo sị, in his presence of joy, because we are certain of the fact onwere ka isi bịa n'iru Chukwu were ezi obi bịa ka ife ya imelu. Onwere ka isi bịa n'iru Chukwu were ezi obi bịa, were ezi okwukwe bịa, ife ga-emelele. Let's one ọbọzụ Chukwu ka ọ bụ, ka ọ na ọbọzụ Chukwu ọ Chukwu ikweta na ọ ga-eme Chineke ebere gị ya. It is faith. After all, throughout the Bible passage, especially in the New Testament, you will find Jesus telling people whom he healed, your faith has saved you. Oh, if one are going up no wall. But I said, I'm a go. Can you want to go on ya? Okukwegi emegogine. Azogogi. Oh, when talk about for say, hi, I have not seen such a faith, even in Israel. And offer out there for Zubo. So in God's presence, there is fullness of joy. So it's up to you to believe that this joy will take flesh in your life. That is incarnation. Incarnation is the word of God taking flesh. Oku ka Mary neriso say call elum kisu weku odime. Ozbo na say call elum otu afọ isi ukwu ya nyamelu m otu afọ ọ dị ime. That is incarnation, the word taking flesh. So when you appropriate the word of God, it takes flesh in you. There is a prophetic content in what is said at the altar of God. Well, that is by the way, let me concentrate. Today they shall celebrate the feast of Epiphany. As I did say at the beginning of the Mass, Ifo Bobo, Ngosipute, Christi, Gosilim no Nwe, na amugo onye nzọpụta. Amu Jesu na Bethlehem nke Judea. Okay? Good. So, without Epiphany perhaps, the world ama na amugo onye nzọpụta,
Ọ bụ just that community dị ebe afọ ga-ama na amụgo ya nzọpụta. And so, o use those star wee gosi the Gentile world, the East, in fact, the whole world na onye nzọpụta na amụghị ya. And then, the Magi wee welu the star. They followed the star. But the star of the Lord, the only star in the sky, there were so many stars. Because the book of Numbers, chapter 24, verse 17, Balaam, the prophet then, will say, I behold a star, but not now. In a very distant future, a star shall arise in Bethlehem of Judah. Balaam Kulefa, about 840 years before the birth of Christ. Yeah, oh well, how many years? 840 years. So, bidon bafo gaba, astronomers, then after the stars. Now, so when it did appear, they were able to distinguish the star of the Lord from other stars. So, by the way, you will recall in John chapter 8, verse 12, Jesus tells us, I am the light of the world. So, India will solifa gagide wherefore ye fanacho. Now, the question our point of reflection, Gabu, this year, 2025, onye kam geso. Ngeso Chineke bụ ife the Magi iso ruo their destination ka meso gịnị kedu ife m ga-eso this year? Who will lead me this year? What will lead me this year? What will drive my passions and desires this year? Kedu ife dị ife afọ m ga-eso? Onye ka m ga-eso? The Magi. Kedu onye faso? Na fe kili mka photo. You need the torch ki we fi room of. Onye ka faso bụ the Magi. The star afọ, star onye ka ọ bụ of Jesus Christ. So, as it were, they followed the Lord. Chineke ka fasolu. Ba no papa ndu ya ka fafolo. We me gini? We so bia. Onyeze ka yi ka eso na ara. Ka anyị wee nweta ife anyị chọrọ this year. Ka anyị wee nweta ife ọbụla anyị na-atụ anya onye ka anyị ga-eso. By the way, the Magi, how many kafadi? Huh? 3. Onye kwu no 3? Bible. Say Bible nene. The only place I call akụkọ na Matthew chapter 2. From Genesis to Revelation. You can only find it in Matthew chapter 2. The Bible did not tell us that they were 3. How come so had a 3? Because I like to challenge people. How did not say that had a 3. We presumed that had a 3, but the Bible didn't say. Can you say had a 3? I'm gonna have you onyito. You got to have you onyito. On the Bible, what a Bible? Can you read the Bible here? Can you read the Bible? Okay, bring out your phone. Google, just ask Google. Matthew chapter 2. Matthew chapter 2. From verse 1. Matthew chapter 2. Matthew chapter 2. Matthew chapter 2. That's the only place you find it. The story of the Magi. The story of the wise men. Matthew chapter 2. Even when I read, did you hear me say 3? From Ozema de Naukwa. Oh, where did you miss out? And I come on, if I miss out there. Where did you lecture? Can you hear that there? Can someone help us? I won't go here for you. Huh? Chapter 2. Verse 2.
Also. Okay, you can begin from verse 1. All right. Behold, wise men from the east. Did he say their number? Any information on the number? Any information on the number? Or information on the number? What did he see? Thank you. Behold, wise men from the east. You will never see three. They said men. Yes. Now, get a number, they make it plural. More than one, not two. Mathematically, the number that makes plural is once it is more than one, becomes plural. It could be two, it could be million, it could be trillion. This is logic. Once it is more than one. Now, why do we say that they are three? Because they gave three gifts. Now, a na-eje funeral, na-eje mgbalu, enwere ike ejide rapa, bulu mmanya, ọ dị one? Jide envelope, ọ dị one? Kedu ife ọzọ a na-ejikwa? Akwa, ekwugo m rapa, ude efi, ewu, ọkụkọ, abacha, ji, ọkpa. Ọ bụrụ na agụta ya ife eji je ụzọ iri, omino mmadụ iri je mgbalu. There could be more than 10. There could be less. The number is not important. Bible mentions what is instructive. Ife dị mkpa maka nkuzi. Nke na-adịrọ mkpa, ọ da-adịbịa. But sometimes I will human understanding wee kọwazie ife ụfọdụ. Bible didn't tell us that I had a thought because no, they don't babble their number. Quality dị mkpa ka akwụkwọ nsọ mention, and always every translation na-ebu ya ife ọ na-ekwu bụ wise men. Bible didn't say that they were kings. Akwụkwọ nsọ na ha bụ ndị eze. Ọ dịrọ mkpa were ma fa bụ ndị eze of ordinary people. Ife dị mkpa bụ na ha mere gịnị? Na ha dị wise. That's the only important quality found well. Whether they were three, or they were kings, or they were ordinary people, or matter at all. Kedu ife dị mkpa? Na ha ma ihe. Onye nke mmụọ nsọ nke mbụ bụ gịnị? Amamife. Solomon, kedu ife Chukwu ji fu ya n'anya mgbe ọ yọ ayịyọ? Kedu ife ọ yọ? Amamife. Ọ ife emphasis ji dị na ya bụ amamife. O nwere ife eji onefa dị eme maka na o nwere uru ọba. Chukwu adịghị dịkwu so much number. Enekwo mgbe Gideon jere ọgụ, ọ kpọrọ over hundreds of thousands. Chineke says three more down, they need your number. Otherwise, people will think Niki are on the strength of the army. So three more down. Mgbe Ogadalunde Yabu, his disciples and apostles, they were only 12. And we're crowd. And we're multitude. And we're other disciples, other followers. We're not 12. They were promised land. Joshua and Caleb. With the other multitude, they all languished at the desert. And so when refugee number me, if one are trouble quality, makana nine do aro abro quantity, no again. Nine do aro quality food, abro again quantity. I will give you quantity gari of a miringa. What a test, what if omelo?
ọnụ nwere ike bụrụ nke nwa obere edozie ya nwa ọfụma elichasị ya kedu ife ọ na-eme odozie quality. So ife dị mkpa bụ na these people dey wise. Kedu ife isi na ha dị wise? Enwere many astronomers nọnụ mana ndị a keep faith na-atụ anya mgbe kpọọ ndị a ga-apụta for how many years? 840 years. Or if all well, after ebusila amụma na star of the Lord will appear na Judah 840 years ago. So many people give go up. No memezi. Mana ndị a sị na ife Chineke kwuru na ọ ga-eme gịnị? Na ọ ga-eme. Ọ ife Baịbụl ji sị na ndị jeli ije a bụ ndị amamife. Ihe eji akpọfa ndị eze bụ because na gift forward are expensive. And so they assumed na ndị a ga-abụ kings ndị ga-enwe ike inwe ume inye nwe onyinye gold, frankincense na myrrh. Nke a bụ one reason. Another reason bụ ọ dịkwa assumed mgbe afọ na-ewe ise giving na ndị eze na-ama ihe. No wise people na-abụ kings. So if you asị na ndị eze ịtọ even a na-ekwukwe ya n'ukwe, ndị eze ite si na ọwa ya nwe okesi ekwu ya n'ukwe. Nye onyinye ha nyere onyinye ọlaedo, frankincense na myrrh, onyinye a na-enye ndị eze. Mana ịgụtagoro na Baịbụl taa fụ na afa bụrụ gịnị? Akwụkwọ nsọ ekwuru na ha bụ ndị eze. Fa nwekwa ike dị ịtọ mana akwụkwọ nsọ ekwuru. Baịbụl ekwuru na fa bụ ndị eze. Fa nwekwa ike bụrụ ndị eze mana emejie n'ọgụ na fa bụ maka na o merọ gịnị? Anyị agụtara ya na Baịbụl. Mana ife anyị na-eme gịnị? Ife anyị ji aka anyị ekwu na eneghị anya na ndị a nwere ike ịbụ ife a. The only thing dị mkpa bụ na ndị fụrụ kpakpando a bụ one ndị amamihe. And amamife a bụ ife anyị niile this year ka anyị wee nwee ike iso the star of the Lord, ka anyị wee nwee ike iso Chineke. Kedu onye anyị ga-eso? Ị ga-eso your own desires? Ị ga-eso fashion? Ị ga-eso social media? Ị ga-eso inordinate passions? Kedu ife ị ga-eso? Kedu ife ga-drive gị this year? Only the wise will choose God. Amamife ka onye afọ. Amamife ka mgbe Peter kụrụ azụ all night. This section, you find it in John 21. I think it is the third appearance of Jesus after his resurrection. Ka ha kụsịrị azụ all night. They caught nothing. On na Jesus abịa sị ngwa plunge into the deep for a catch. Mgbe o tinyezi bute, John wee sị ya, it is the Lord. Peter ụgbọ na mmiri sị onye nwe, depart from me, I'm a sinful man. Ọ rapụzie azụ niile afọ ọ kụtara mee gịnị? Mana azụ a bụ ife ọ gbara mbọ ya ka ọ kụọ all night. Ọ kụtara azụ bịazie ọ rapụkwa azụ ahụ sobe onye? Kedu ife isobe jezie so? Amamife. Maka na ọ ma na onwe ya omenwuru ya n'ọnya mere na ya mere ya dị afọ na ọ ka ma na gịnị mere ka ya sobie. Often I struggle all night as an experienced fisherman. He caught nothing. Until I woke up, I said, "Tinyo bute." Imana, abulo nwa afọ Igbo ya sị na nke ya jika o. Ya sị na gịnị be na nke ya jika. Ka ya jidegoro nke anya afọrọ anya. After ndị oyibo sị na a bird that had what more in the bush, ma no wisdom. Ka o yeji sị ewezuga nwoke a ka akarịbịa. Therefore, ka m megide ka nsogbu ekwu ya. When you follow the Lord, isobe Chineke, you don't determine destination. You don't determine duration. Oge we ife afọ ga-eji wee mee. What is important is that we are following him. The Magi, mgbe fa na-esi ya, fa mara ebe fa na-eje. Kama na fa ma na fa solu kpọkpando a na gịnị ya eme? Na fa ya elu ebe a mụrụ onye nzọpụta. Now,
iji ifu na family eva na-eje, when the star disappeared, open na farmer the way, they would have continued. Because the farmer they lost. But they kept faith. Sometimes in life, I know so chineke. Oh, we got kata or the kagasina. If I walk, even though we got to go, they take the time and when shortcuts to it. Mana, it righteous. Uzi ataka. Mana, when shortcuts that will not please God. And I say, why not shortcuts? Why I come go? You keep right, and mana, if you not otelaka. How long did they travel? Perhaps over 2 years. Did you made that journey? Because when you go to that Matthew chapter 2, when Herod waited, I think verse 16. Herod say, we check from the time ndị agwala ya kpọbanda ji wepụta fa ji wee take off. Na time ọ ga-ewefa iji welu na Bethlehem ebe asị na amụ Jesu. Ọma na ife anwụ ike iwebetu wesị si gbuo nwa ọbụla amụrụ around Bethlehem from 2 years what down to make sure na ya mere gịnị na ya bụ Jesu. So ọ calculate go possible duration o nwere ike iwe ndị a feji plane wee ga Kedeva ji wega? Camel. Na Legedis Benz. Kavajiga. Wega ifa for how many years? 2 years. Ija for the mfe. Ija for ajo munu. Or the mfe. Ije mwado gal for 2 years. God will achieve one thing. Or the mfe. But they kept faith. Even Emekata, like I said, star disappear. Onwe ka esi dị asị na onye bịala iku nwa ọ bụ iku nwụshu gịnị ka ọ ya eme asị ọ naba mana ụmụ ya sị na ya ekwechiri na otu esi mụ nke m ka esi mụkwa ọzọ mana fa nabaro rather fa jụọ ajụjụ perhaps ife Chineke ji wepụ the star for some time, is to alert Jerusalem. Maka Jerusalem no. Ane wangru ne ri ane merry making. Mana famaro na gine emego. Na m go nzọpụta. Famaro. Even at the start didn't disappear na Jerusalem. They would have continued their journey. And Herod and his household ama. And so it disappeared. And when you move on, in life, or the kata, or the kagasi no chishi barno zomarinya, if a banwe yare putu anatoranya, it could be ill health, it could be financial challenge, it could be spouse, it could come from children. If I got a son that, if he may be important. Chineke nwere ike rapụ ife afọ ka o mee ka gịnị mee to test your resolve to follow him. Even at the star didn't disappear. I am a man and they are the resolute, the bent on discovering the Savior. The star disappeared to test their resolve to follow the star. If for them and I will Chineke nwere ike iji ya wee nene makwa m okwukwe ụka anyị na-eje. You know, Job. In Job chapter 1, verse 6, we are told, when God gathered with his ministers, and we are told that the serpent came around. Job 1:6. Where are you from? Maybe. I said, did you notice my servant Job? I said, don't mind Job. Job never because you blessed him. I will say, okay, I know Job, my servant. Just allow me. I say, Job,
na Job ekwufi ọnụ. I said, no. I said, okay, go and try him, but don't touch his life. I like that verse, the Bible. Chineke si ekwensu ya jebe gịnị? Ya me gịnị? Ya nwa ya. Ma ya mena gịnị? What does it tell us? When God allows the enemy to sift you, he sets the limits. Amen? Ọ bụrụ na Chukwu rapụ ekwensu ka ọ pịa mmadụ tarị, Chineke na-enye gịnị? Ọ na-enye ya gịnị? Ọ na-enye ya limit. Ọ na-agwụ ya, ifulu ebe a, ejena. Ifulu ebe a, emetụ n'aka. Ifulu ebe a, emetụ n'aka. And ekwensu respects it. Maka na ọ ma na Chukwu kalịrị ya. Ọ na-enye ya limit. Chineke nwere ike rapụ ya to do whatever he likes. Mana sị, if you don't go there, here, no. And o mee ya otu afọ. Ngana Chineke sị ekwensu mee Job ife sọlụ. Mana ife ọfụ nya bụlụ. Ifulu ndụ ya, emena gịnị? Metụ n'aka. Mgbe a na-akpa nkata, Job dị aware. Job adịrị aware. Did Chineke reveal that to him? He didn't. So, when such begins to happen, God may not even reveal it to you. Even if the source, that is why he tells us in Jeremiah 29 verse 11, I know my plans for you. Also, I will reveal to you. Also, I will let you know. Also, I know. And so, the star disappeared to test their resolve. Chineke na-arapụ ife ụfọdụ ka o mee ka ọ fụ mkpụrụ osi ike anyị na-efe m Chukwu anyị na-efe. Anya ka o were kwuo mkpụrụ osi ike afọ wee kụzieru ndị ọzọ ife how to persevere in times of suffering. Mana o nwezi ike like Chineke ji nke Job wee kụziere ekwensu na Job bụ his trusted servant. Kedu ka ọ ka dị ọ na Job disappointed Chukwu? Ịma na ifele megbuo Chukwu. So o nwere ike ọ bụ na Chineke rapụ this challenge, this temptation ka ọ bịa ka ọ gwa ndị ọzọ na okenye na-eje Chukwu ị na-ekpe elu na inwe nnukwu faith n'ebe Chineke nọ. Ya repụza Chineke ịma na ifele megbuo Chukwu na ọ bụ na ọnya gị isi n'isi that na ya ma na o nwere ike ya eme ka ị daa. A na-apịa aka n'aka Chineke anyagoli isi na o nwere ike ya eme ka ị daa. Ịdazie ifele abụrụ nke Chukwu. Chukwu ekwena ka Chineke ka ifele eme Chineke n'isi anyị n'aha Jizọs. Amen. And so, kedu onye anyị ga-eso? Uru dị n'iso Chineke bụ when you are following him, he clears up the way for you. He tells us in John chapter 10 verse 9, say, I am the door. When you pass through me, two things. I think I did mention to you on January 1. I told you two blessings. The blessing of protection and the blessing of what? Provision. So I say, when you pass through me, number one, you'll be saved. That is protection. Or say, when you pass through me, you go in and out and you find pasture. That is provision. John chapter 10 verse 9. Or if you didn't so Chineke. In a year, if na Isaiah 43 verse 2 will happen. Even if you pass through waters, you will not be swallowed. If you pass through fire, you will be unhurt, because I am with you. The Magi, if you had the wise, stop or fan esuye. Can you had a wise? Fan a wise because after Fabasi Jerusalem, Nabe Herod, ewe malu fatu, eba si na papa ndo ga-apụta ebe ya monye nzọpụta. Ndị afọ malu fatu afọ, fesofa wee gaba. They remain there. They are the wise. They remain focused. Anya fa di nebe fa na eje fe nebere anya na ndị na-eme merrymaking. Keep doing what is right. Forget about others. Just keep getting it right. Maybe if kwesịrị ime whether ma va na eme ma va de be na eme gịnị maybe
so long as ọ bụ ife dị mma na-eme ya. O ife eji si na ndị a dị wise bụ na fa bụ ndị eze ka fa ji efu ya, not na ha ji wee jelu, no na ha dị wise because they had many challenges but their wisdom prevailed. Amamife ha nwere mee ha ji wee nwee mmeri. My dear friends in the Lord, today the church celebrates the Epiphany of the Lord, and the Magi discovered the Lord because they were wise. Ka anyị ochukwu na jamasa ka onye anyị this gift of wisdom, ka onye anyị aka to follow him in good times and bad times in order to achieve our destinations. Amen. Ka anyị kwupụta okwu anyị na Chukwu. Ekwe m n'otu Chineke. Ndị anaghị akụ anyị ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tọọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya mụọ, emeghị eme, ya na nna bụ otu ihe. Ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria si na mmụọ nsọ ọ bụrụ mmadụ. Akpọgbu ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu. Ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ enwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-eseburu na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik Apọstọlik, ekwupụta m otu mmiri Chukwu mgbaghara njọ. Ana m atụ anya mbilitere ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Ndị nke fụrụ n'anya, ka anyị were n'ofu olu na otu obi kọsara Chineke ọchịchọ nke obi anyị, ka anyị nwee okwukwe siri ike na ife anyị Chukwu n'obi mmụọ ya na ọ ga-emere anyị. Ndị ga-edu anyị n'ekpere. Onye nwe m were ọsọ bịa, chebe ndụ ụwa na mmiri erie ma.
igwe zanụmọ na ya mere n'igwe na ala. Ka anyị tieza mkpa ndị ọzọ anyị bụ n'obi wee bịa Jamas. Ka Ezinne Maria ka o bulu ayọ anyị niile ndị a ma ndị anyị na-eletara dozie bugara Chukwu site n'ikpe ekene Maria. O Chukwu onye pụrụ ime ife niile, n'obi ọma na ebere gị, biko chee ntị n'ụlọ arịrịọ anyị butere n'iru gị ma mere anyị karịa ka anyị pụrụ ịyọ gị n'aha Jizọs.
ka aja m na ndụ unu bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnara. Di nwenụ, anyị na-arịọ gị biko n'uwere obiọma gị lekwasị anya n'onyinye nke ụka gị na-ebutere gị, ọ bụghịkwa ọlaedo, mgba oke isi ọma na ude nnukwu isi ọma ka anyị na-ebunye gị, kama ọ bụ Jesu Kristi, onye ihe ndị a nọchiri anya ya. Ọ bụkwa ya n'ezie ka anyị na-ekwupụta, na-ekwunyere gị, na-erikwa, onye bụ di nwenụ ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Anyị nyenụ di nwenụ Chukwu anyị ekele. Ọ kwesịrị ezi, bụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa, n'ihi na mgbe so otu nwa gị gosiri onwe ya n'ụdị nke mmadụ, uri nke anyị nwere ike ịnwụ anwụ, o jiri ihe ọhụrụ nke anwụ nke ya kpọghachi anyị n'ọnọdụ mbụ anyị. N'ihi nke ya, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị nsọ eze, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ile onyinye ndị a nsọ site n'ikwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị, naharanụ m nke ya binyenu ya unu niile, nke ya bụ ahụ nke a ga-eduru nye maka unu. Otu ọkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya ka ọ na-enyekwa ekele na otito, bunye ya ụmụazụ ya, na-asị, naharanụ m nke ya, ṅụọnụ ya unu niile, nke ya bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile.
ka anyị kwupụta n'ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri ikwu n'iru gị na-efe gị. Anyị ji umeanị arịọ ka m na-eketa oke n'ahụ n'ọbara Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis, na Bishọp anyị bụ Robert, na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa ezumike nke ọnwụ. Ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị otu Kristi niile kwere gara aga kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na-eje Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were chetakwa ndụ ebe ka anyị sorokwa ha na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụwa niile. Nzọpụta anyị kụziri anyị were kpọkuwe Chukwu nna. Amen.
nzọpụta anyị na-arịọ o sebụrụ ụwa na ajọ ife niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanahụ nsogbu niile, were nchekwere nsọ na-atụ ya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwara anyị na njọ anyị ga kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Deritanụ ibu unu ekele nke unu. Ka ahụ ọbara Jesu chekwa ya na ezinụlọ anyị ruo na ndụ ebighị ebi. O sweet gladness, main afford, did thy guiding stars behold, as we joy they held its light, leading onward, beaming bright. So most gracious Lord, may we evermore be led to thee. As with joyful steps they sped, Savior, to thy lowly bed, they too bade the kneel before thee, whom heaven and earth adore. So may we with willing feet ever seek thy mercy seat. As they offered gift most rare, at
thy cradle rude and bay. So may we with holy joy, pure and free from sin, our Lord, all our causeless treasures bring, Christ to thee, our heavenly King. Holy Jesus, every day, keep us in the narrow way. And when earthly things are past, bring our ransom soul at last. Where they need no stars to guide, where no cloud thy glory hide. In thy heavenly country bright, living all created light, thou it light, it joy, it crown, thou it sun which goes not thou. They forever may we sing, Alleluia to our King. Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ nna nwere obiọma, anyị na-arịọ gị were ihe nke eluigwe gị na-ezi anyị ụzọ oge niile na n'ebe niile. Biko meenụ ka anyị were obi dị ọcha na ịhụnanya kwesịrị ekwesị na-anata ihe omimi nke ọ sọrọ gị kenye anyị oke n'ime ya. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Otito dịrị Jesu. Second collection. Therefore, I go. Ịdị ndụ n'ụwa o meela. Eze mere ka anyị dị ndụ
Parish announcements. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. The 2025 Mass book is now open. You may book a Mass intention by coming to the office, by phone or email. Please note, religious education classes resumes next Sunday, January 12. There will be a confirmation parent meeting for level 7 and teens on Monday, January 20th at 7 p.m. in the church basement. New Year's calendars are available. Please take one. If there is anyone who is celebrating a birthday today or this week, please stand. I will come to that. Parish. Yeah. This is the first Sunday of the month. Are you